Gịnị mere nwaaniga? Nwaaniga nwaaniga. Ụkwa dagburu nwaaniga. Nwaaniga nwaaniga. Gịnị mere ụkwa ahụ? Nwaaniga nwaaniga. Na mkpu mawara ụkwa ahụ. Nwaaniga nwaaniga. Igbo bụ sọ mma ka anyị gbabili ya ebe a. Igbo onwe me ndị ukwu. Igbo onume ekele na mgbede a. Igbo bụ sọ mma ndị meji eje mba. Igbo bụ Igbo ekene m unu. Eji m n'aka na gị na ezinụlọ gị nọ na si mma ma na-ekwu oyoyo. Ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asị nke ahịa na-anọ ụbọchị na enwe na Igbo ka ọ mara gị mma. Mana abịa n'ahịa izu tata bụ nkwọ ọma. Ka nkwọ tata ka ọ pụtara gị ihe ọma ise. Taa bụ ka ngwụsị izu mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma, oge akụkọ. Nwantụrụkpanle ndị orimando Nwantụrụkpanle ndị orimando riwe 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 ndị orimando tawa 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 ndị orimando ifechapi. Oh yeah. Tata ka anyị na-eji ewepụta mgbede ọma, oge akụkọ. Akụkọ ifo bụ akụkọ a anyị. Akụkọ ifo so n'ife anyị na-eji enye onwe anyị obi aṅụrị. Oge ụwa ka bụkwa ụwa Chukwu. Anyị nọ n'otu anụnwa. Ọ bụrụgodị n'oge ọnwa anaghị eti, anyị were ihe anyị amụnye ọkụ, anyị anọlụ n'ukwu osisi, anyị na-akọ akụkọ, na-agba egwu ọnwa. Ọkwa ihe ị ga-anọkwa n'ụlọ nne na nna akọọlụ gị. Ihe dị iche iche ka a na-eji akụkọ ifo wee na-akụzi ọtụmadụ ụmụaka, ma na-etinyekwa anyị obele egwu n'arụ. Otu n'ime akụkọ a ka anyị ji ya wee bịa tata. Nya bụ na-egbughị oge ọbụla akụkọ anyị nke tata ga-adị na nkenke ka anyị gbapụ ya ọsọ. Ụkwanụ ndị be anyị kwurubụrụ chekunu n'ụlọ ana ka anyị kọọ n'obi onye abịara. Igbo bụ Igbo ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Mgbede ọma, Oge akụkọ. mgbede ọma, Oge akụkọ. o nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. Ịtamụ gbagide wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ. N'isi anụ na-abaghị ma bụ ọkụkọ na nkwọ. Unu ma anụ bụ nkwọ. Egbeleke ọgankwọ, egbeleke ọgankwọ. Ke ndị kachetela egwu a. Nkwọ, o nwere ndị na-akpụ ya ọgankwọ. Ọ na-adị ka egbe mana ọ bụrụ egbe. Egbe bụ nya bụ kite. Ọgankwọ bụ nya bụ hawk. Ha na-abụ na-ebuchekwa nwa ọkụkọ. Akụkọ anyị tata bụ ka anyị mara ihe mere na ọkụkọ nwere nku mana ọ nara efe efe. Unu ma na agụba anụ ndị na-efe efe nwere nku na anyị agụnye ọkụkọ. Mana ọ bụ gịnị kpatara na ọkụkọ anara efe efe? Ọ bụ ka chi ya si wee kee ya ka o nwere ka ya na ije ụwa si wee gaa? Nke a ka anyị ga-achọpụta tata. N'oge a, unu mana anụ niile bi n'ime ọhịa. Ọgankwọ na ọkụkọ bụ agbata obi ka ha bụ. Ọgankwọ bi n'elu ugwu, ọkụkọ biri n'ala ya. Ọkụkọ na-efe efe mana ọ nara efecha dịka agụ nkwọ maọbụ egbe maọbụ nnụnụ ndị ọzọ si efe. O nwere oge olulu ife sitube ike na obodo ụmụ anụmanụ na ha fọrọzi nri ha na-eli. Agụ nkwọ na-abụ ọbịa ofe fete aka, ọchepụtasịa akwụ, tụtasịa mkpụrụ isi dị iche iche. Ọ natakwa onye tụkwa agbata obi ya bụ ọkụkọ. Ọkụkọ analụkwa ya lie.
mana ihe a agụ nkwọ na-enye bini ya ejuru ya afọ. Ọ lụrụ otu ụbọchị o wee sị ọga nkwọ na oge esokweni ya ka ha jee chọọ nri anụwa na ọ chọrọ ka o jiri aka ya chọtaba, mana agụ nkwọ gwara ya na ebe ọ na-efega toro ezigbo aka na ọ gaghị efelu nwa ebe a. Ọkụkọ si ya na ọ ga-efe. Ọkụkọ fee ọ pụtara n'ụzọ ike egwu ya ochi ya azụ. O wee luo otu ụbọchị ọkụkọ wee nọdụ n'ọnụ ya na-anala ikuku echifenya n'ụwa ga-eme. Agụ nkwọ nọlụkwa n'elu ugwu analụkwa ikuku echekwa ifenya n'ụwa ya ga-eme. Ebe ha nọ na-ana ikuku a nekwa nwa oke ka o si n'ime ọhịa wee na-agbapụta. Ka ọ na-agbapụta ka ọkụkọ na-aga ka ọ gaga kpụrụ nwa oke enu, ma n'ihi na agụ nkwọ na-efe ọsịsọ, agụ nkwọ wee bulu ụzọ wee felu wee kpụrụ nwa oke enu. Ka ọ na-akpụrụ nwa oke a tupu ọkụkọ na-elu ebe a, agụ nkwọ efetugo ozugbo kpụrụ nwa oke a fena. Ọkụkọ nọlụ chee ọsịọ na ọ baghịzi ụlọ ije chekwaba agụ nkwọ nya kụzieli ya ka o si eje achụta ihe ọ na-ele n'oge ejizi aka ya wee mebe. O wee nọdụ wee chebe ebe agụ nkwọ ga-efe nwa otu a, aka m agụ nkwọ ibu na m ga-efe fekalị agụ nkwọ. Ọ dụkwa otu ụbọchị ọzọ ha nọlụkwa n'ezi, ọkụkọ na-akpagharị na-achọ nri. Agụ nkwọ n'elu ya lụkwa achọkwa ihe ọ ga-ele. Ebe ha nọ na-eme nke a nekwe nnukwu oke ka o si n'ime ọhịa gbapụta. Ọkụkọ wee welu ọkụ ọsọ ka o jee kpụrụ oke enu. Ka ọ na-asị ka ọ kpụrụ oke enu, oke a wee chụfeli. Ọkụkọ wee wele ajọ ọsọ a o ji wee bịa ikpụrụ oke a wee daa n'ugwu a wee kụjisịa ngụ ya. Eri oge a ọkụkọ enwenwu ozi ike ifenwu enu ọzọ. Ọ bụ nke a kpata na ọkụkọ anara efe efe ifochakpi wọ na-egbughị oge ọbụla. Kedu ihe ịmụta n'akụkọ a? Mee ka ị gbalụ na the comment section. Ọ bụ gịnị ka Igbo Amaka chọrọ iji akụkọ a akụzi? Imitation prophet abago ụba onye ọbụla kpachara n'anya lee. Imiteti mmadụ ọ dịrọ mma. Ọ maka na ọkụkọ fụrụ ka egbe ọgankwọ na-esi efe fium nwesị ka o mebe otu a. Onye mere o ji wee kụjisie ngụ ya melụzi na ọ nara efe efe. Ndị Igbo si na ofu nne na-amụ mana ofu chi ya nara eke. A sịla na ike ime ihe maka na ịfụrụ na onye nke a na-eme ya. Ebe onye a ga-emenwu ihe a, gịnị kpatara na ngaghị eme ya? Akala aka dị n'iche n'iche, ka chi si ike mmadụ dị n'iche n'iche. Nya bụ ejiri maka na agbata obi gị na-eme ihe dị otu a ije emebi ya na-amaghị ma ihe a ọ bụ ka chi gị si wee chọọ ya. Ọ bụrụ na ọkụkọ bibelu ndụ ya dịka chi esi wee kee ya, hapụ ijeje nenebe nwomibe ka agụ nkwọ si efe na ka o si eme ka o si aga ọsịsọ. Nku ya ka ala edele ya tata. Ọkụkọ ka ala bụkwa anụ na-efe efe, mana ọ chọ ka o febe n'otu a agụ nkwọ si efe. O wee kụkwasịa nku ya. Nya bụ ka ị na-ezi anya ejikwana eje eme ihe maka na ịfụrụ na onye ọzọ na-eme ya. Bie ndụ gị dịka chi gị si wee kee gị. Ebi na ndụ dịka ịfụrụ onye ọzọ si ebi ndụ. Ifochakpi wọ Igbo bụ
sọ mma ka anyị dọbụle na ebe a ọ ya adịkwa n'izu ọzọ ọ gaji wepụrụ unu mgbede ọma oge akụkọ Igbo bụ Igbo ọ ka bụkwa donu nwaanyị Ngozi Mmatụ onye nta akụkọ gị Igbo Amaka TV Igbo niile asị m unu nọdụ ọnụ mma ka emesịa